Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, nkwọ ọma nụ. Asị m ka chitata bụ nkwọ kpọtara anyị ndụ, kpọtara anyị ife ọma, kpọtara anyị udo na ọṅụ, kpọtara anyị agamnihu. Anyị gbuo ka anyị bute ngọzi, bute udo, bute ihe ọma. Onye chụba anyị ya daa, ka onye fụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụkwa. Anyị si na anyị adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Si na anyị azụ ka afịa, mana anyị ya ana ka afịa. N'ụta nsikwa ya ka ọ ga-esi dị n'ọfọ ise. Aka m bụkwa onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka Okeite. Ama m na ọtụtụ ndị ama nlaiki ya bụ isiokwu nji maka ya wee bịa tata, mana nke bụ eziokwu bụ na eziokwu ada adị mma na ntị, eziokwu na-agba agba na ntị. Eji m ohere a na-akpọkọ ụmụ Igbo, na-akpọkọ ụmụ ọdịnala Igbo, inye ụmụ ọdịnala Igbo, ọkachasị ndị na-anachite azụ n'ọdịnala Igbo ọfụrụ, ezigbota ndụmọdụ ya abalụ gị n'olu. Akwachikwa na ntị si na ọnwa anyị na-ekwu, ma onye ka onye nke a bụ chi gị. Mụọ ezumezu gị nwere ike isi n'ọnụ onye ọbụla, onwe ike isi n'aka onye ọbụla, wee hazie elu gị ihe, wee gbaalụ gị ama ma o sevu oge. Onye akpatalụ na chi gị aya abịa pụta na mmadụ dọlụ gị n'aka, je nyelu gị aka. Ọ site n'aka mmadụ ka ọ ga-esi wee nyelu gị aka. O wee bụrụ ya bụ na isiokwu nji maka ya wee bịa tata bụ maka Okeite, maka ụmụ nwanne anyị ndị na-anaghachite azụ n'ọdịnala Igbo, ndị chere na Okeite bụ part of ọdịnala. Okeite abụrụ part of ọdịnala anyị. Okeite bụ ọgwụ agwọrọ agwọ, ọgwụ agwọrọ agwọ wee kọmandị ya ka o jee na-achụta ego. Ọ na-adị na clay pots. Most times ọ na-abụ emelu gị Okeite a, ebunye ya onye nwe dị Okeite ka o buru ya na-abịa. Ọtụtụ mgbe onye lụrụ Okeite a nwere ike lụọ ya, o dosi ya na be ya, gị nwa na-ewetezi ego na-egburu ya ihe. Mana nke bụ eziokwu bụ na Okeite can do more harm than good. Okeite agwọcha ya, ụfọdụ na-egburu nke ha nkịta, ụfọdụ na-eji paatị mmadụ arụ ya. Ya bụ ọgwụ agwọrọ gị, ụfọdụ a na-eji paatị mmadụ arụ ya, mana ya ama nwekwa ike ọbụna ịma. Arụcha ya wee kọmandụọ ya, ya ji echụtabalụ gị ego, ị na-egburu ya nkịta. O nwee steji ọ ya erute ọ naba gị efi, o nwee steji ọ ya erute ọ naba gị mmadụ. Ọ ga na-achụtakwalụ gị ego bụ nke bụ eziokwu. Mana ngwa ngwa ọ nabalụ mmadụ, inye mmadụ, definitely you will die. You will die. Matakwa amata na Okeite na-eridusu ndụ mmadụ. Gị nwa bụ onye agwọrọ Okeite, ma dibịa na-agwọrọ gị na anwụ mysterious death. Imebe ya bụ Okeite wee rute the stage ọ ya ebido naba gị mmadụ. Ọ bụrụ na ị nyere ya mmadụ, ịma ụdị ka poverty, ịma ụdị level ọ ya return gụtị, ihe adị times 10 beta mgbe ị na-ejebeje eme ya bụ Okeite to the level ọ ga return gụtụ. Ihe nji agwa gị bụ ka before ị ga-eje venture into something, be sure of it. Ọ ya return gị ya dị poor times 10 ka ị dị wee jee mee ya. That is if ọ bụ na ya pụta ndụ, if you survive it.
nwee ka ọ gbaa gị ala, o nwere ike o mee gị bụrụ onye ị na-agha emegharị, o nwere ike ịnwụọ. Ọ bụzịkwa na imecha nye ya mmadụ ka ego gị wee na-eflo, mata na ogbu mma si na mma ana, ọgba egbe si na egbe ana. One day mmụọ ahụ will still consume you. O webụrụ isiokwu nji wee bịa tata bụ ka anyị welu ndidi, onye nata n'ọdịnala Igbo ya jikenere nwayọ, bụrụ ụzọ gbaa afa. Ụfọdụ n'ime unu bụ ndị a ga-asị unu ka agbara unu afọ unu ajụ maka na ị chọrọ ya kwamkwam, ime ya kwamkwam ịnwụọ kwamkwam. ndị na-emekwa oke ite juru eju, ha na-achọkwa customers, onwekwe onye na-akpọchuru afịa, onwekwe onye ntiri nke ya gana. But I want to let you know, gị nwa bụ onye Igbo na-ene m anya, ife ọ ga-abụ ime land onwe gị na everlasting problem, ị na-amara ka ihe esi wee pụta na ya. N'ife mbụ na mbụ ikwesịgodo ime na ndụ gị bụ Igbo afọ mara ife nọ n'ụzọ gị, malụ mmụọ na-agba gị ụgwọ, malụ mmụọ si gị bịa chukwu aha, chukwa mmụọ dị n'ụzọ gị, ichukwazie mmụọ dị n'ụzọ gị, na-achụzi aja ihu ọma ka ihe ọma na-emelu gị. Yes, awele is there. Awele dị iche. Awele abụrụ ọgwụ agwọrọ agwụ. No, awele dị iche, mana awele mgbe awele ga-eji wee lụọ ọrụ gị ọrụ, oke awele ga-eji wee lụọ ọrụ gị ọrụ. Ọ bụrụ na ịchụkwachago mmụọ niile dị n'ụzọ gị, when you start using awele, ihe awele a ga-arụ gị, it will pave your way and it will bring you luck. Mana ọ bụrụ ndị Okeite achọkwa ịma ma ịchụkwa chi gị o, ịchụkwa ha chi gị o, ịlụ ọlụ mmiri o, ịlụ ọlụ mmiri o, isetụ ndị ichie gị o, ọ gbasara ha. They don't want to know about it. Ife ama bụ ka agwọ ọlụ gị dị ọgwụ. By the time you guys spend, onwe ndị na-agwọ 500, 600, 700, onwe ndị na-agwọ 1 million, not depend the level. Onwe ndị na-agwọ 300,000, not depend the level nke ị chọrọ ime. By the time ị ga-ayọkọrọ ego dị na akaụntụ gị wee jee lụọ ihe a, wee rụtara onwe gị ọtọnọọ na-ama ndị izi ikpochapụ. Nke a bụ ijesie mana ịnata afịa ga ahụ. Ya bụ na eji m ohere a na-agwa ụmụ Igbo si unu biko unu, onye ọbụla si na ọ chọrọ ị na-achịta n'ọdịnala Igbo, ya jikenere nwayọ, gbagodo afa n'ụzọ gị, malụ mmụọ ndị na-anaghị oke, chụkwa mmụọ gị na ha so, chụbazi aja ihu ọma ka ihe ọma mebelu gị. And ihe ọma ga-emelu gị at this time bụ ihe ọma that will not cause you pains, ihe ọma that will not cause you sorrow. Maka na a lot of ndị m na-amaghị ebe ha si pụta etinyego onwe ha, na-apọchi onwe ha na ha bụ ndị ọdịnala. Ifu ya ọkwadosi gị na ọdịbụ Igbo ka ọ bụ, ijekwuru ya ịbanye agụ n'ọnụ. Na ọ bụgodo na ọmụnwa bụ agbara ọma ka ị chọọ ka m gbaalụ gị afa ma ọ ka m lụọ ọrụ gị ọrụ, ihe a bụ another thing ị ga-eme, personal assignment. Were ọjị wee kpọkọọ ndị nke gị, ndị so gị, sị ha biko na onye a dị ụtọ a ya chọọ ka ọ gbaala ya afa, na ọ bụ na ha ma na ọma ndụ ya ọfụma, ha discourage ya. Mana ọ bụ na onye a ga-help ya ka ya connect with mmụọ ya na ya so, lead ya in the right path, ha mee ka obi sie ya ike bụ onye ahụ nọ. And you see that na ọ bụ na onye ahụ na-eme nke ya a consume gị ma nke ya alapụta gị, mmụọ gị na ha so, they will bring up something, a distract you from that person. Mana ọ bụrụ na iso na ndị a na-asị gbaa afa ka ị mara ihe dị n'ụzọ gị, eju asị gị chukwa mmụọ so gị, eju esi na ị chọrọ achọrọ m ihe m ga-eme kịta ka client kwụba m ụgwọ. Since how many years ị na-ekpelu ndị ụka ọbịa, client ọkwụọ na gị ụgwọ ka ọ maka na ịchọ na nke sharp iwe na-achị n'ọdịnala, because I believe na ndị ọdịnala bụ ndị na-agwọ ọgwụ. Ka m gwa gị bịa n'ọdịnala, onwekwa ife na-ama mfu. Ị ya afụ ma ndị bụ dibịa mana ha na-eme pastọ, ị ya afụ ma ndị bụ ndị jeje sata ọgwụ ebe ọ bụ na ha si wee sata ya mmụọ na-amarọ na-eme oke ite, asị gị na ha bụ dibịa ọdịnala. Mana achọ nke ịmalụ na onye ọbụla na-eme ọdịnala na-asọ ihe ana na-asọ, ọ na-asọ nsọ, ọ dị etinye aka n'ihe ọjọọ.
and onye ọbụla na-agwọrụ gị oke ite bụ idestroy gị. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Ọ bụ na ị chọrọ, o nwere ajụjụ ị chọrọ ịjụ gbasara ihe nkụziri na mbụ, ma ihe nkụziri tata, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, mana ị chọrọ ka agba alụ gị afa ma ọ ka alụ ọrụ gị ọrụ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663.